Our fellow youth na-ebitrazi anyị big time. Ụmụnne m ndị Igbo, o nwere ife onyonyo nchọ ka ngosi gị. Ife onyonyo na-akpasu iwe, a big time betrayal. Our fellow youth na-ebitrazi anyị. Ọ nke a ka ndị Igbo na-ekwusi na onye mụ na ya abụọ na-agba anụ si na okwu mụ dịzikwa okwu anụ. Kirike n'ife onyonyo a ka ifu the way our fellow youth si eso our evil political leaders when they betray anyị because of ego. Please watch. Also na Anambra State ka Governor's Lodge dị n'Amawbia, Government House dị n'Awka, two different towns, and ha na-abụ nwere nke arụhọ. Ije na Governor's Lodge Amawbia ọ dị ka eze agadi, ha na-ekwuzi okwu nke dị n'Awka. Obodo niile jizi akọ anyị ọnụ for over 34 years, nothing to show for it. Onye bịa o were ego je lụọ bịa nke ya, rafụzia na Anambra need Government House. Our amiable Governor Soludo, ọlụ atụ egwu wee bata wee sị mba na nna alụ ụzọ because ihe ọ na-alụ n'ụzọ adọrọ mma kịta. Ọ gọvanọ n'ọlụ na onye nụrụ ahụ akpọrọ ya gọvanọ ọlụ atụ egwu. O wee sị mba na a time for Anambra State to have their own government house. No, this is the right time. O wee lụọla anyị a mini city. Just negodo anya lụpụla anyị mini city. Ife dị ebe anụ over 55 building, ma Governor's Lodge o, ma Governor's House o, ma Presidential Villa, ha ncha niile dị n'ime ebe a. And ebe anụ ọkwe 150,000 capacity. Ndị ya nọ nwunye ifu na stadium ka ọlụ. Hey! Gọvanọ ịdị too much. Ọmụ ya agbasị gị. Ịkwesịrị ịma na ọnya nwa ya achị n'ọzọ nụ. Ọkwa asị na eto dike na nke ome ọzọ. Plans o nwere for Anambra dị terrible. A na-ekwuzi okwu Fon City ọlụ. The best. O nwere board in the world. Ọya kwa ya n'olu 8 years chi eji n'ọdụ ọkwụrụ. Anambra ya ụzi Dubai, Taiwan. Enu ejekwana jenọlụ sọsọ ego ihe eji weli rice for 2 days. Ị bịakwataba ahụfụ no good road, a na-ekwu okwu security. Kịta nwa mgbe izi ọkwụ fọm mba n'ụlọ, mana kịta nwa ana m anọgidezi n'ilo 12 a na-agba oringo ọkwa obele ụwa anụnwa. Life need enjoyment. So ndị be anyị nakwere abata for investment si na Anambra na security adịrị ya bataban. Anambra enwere ụzọ na bata na mada like ịbata bataba. Ifuzi ụzọ a na-alụ kịta anụ ọkwa nylon. Ọkwa because of ego. Do you need any other interpretation iji wee ghọta ebe onye na drive to? Ọ sị gị na security adigo everywhere n'ime Anambra. There is no single week people na-adịla send limo video, voice note maka insecurity, kidnapping cases n'ime Anambra State. Anambra State bụ the most second place na Igbo today ebe a na-enwelo security. Imo State followed by Anambra State. Bịa na my DM ka ifo things yourself, but ọ na-agba gị na Anambra State enwena security. Kee maka that lady last week egbuchalụ bypass ya. Kee maka this guy ya kidnapụrụ gbuo yesterday nke na-ele azụ. What about it? Ọkwa n'ime Anambra. Again ọ sị gị that na park here Governor Soludo lolo bụ the best in the world. My dear ndị Igbo, ndị bi America, Asia, Middle East, and Europe, check all the fun park niile nọ in your city. Onwere nke dị as poor, as cheap, as common, like nke anọ n'ime Anambra State. But this guy, because ọ na-ala ego, sị gị not the best in the world. A youth like me, nwelu social media, kwesịrị iji social media ya na-ekwu eziokwu, na condemn alụ, na condemn ife ọjọọ, bụrụ a voice to the youth, a mouthpiece to the youth, just like most of us na-eme here. But ọ ga-anala ego na-ekwu for his own selfish interest, for his stomach, but not for you. Watch Godifo onyonyo. Onye ọbụla nọ Anambra State biko ya reach to the governor na Anambra kọrọ mmadụ ụzọ from border between Enugu State to Anambra. If I be more, look at how disgrace it looks. Moto na aga, moto na ada n'ụzọ, talk every day trailer na ada n'ụzọ.
mana gwakwara anyị nwa no federal road. State governments have power to construct any federal road ọbụla ọ chọrọ. Look at na ngwaahịa mmadụ, ngwaahịa usoro ụzọ hypertension iruo na Ọnịcha now, all the importers hypertension na nwụfa because every blessed day ka trailer na-aga n'ụzọ and etu aka ya na-eche echiche tirute n'iru ubego nwere ụzọ dị mma gafee to Opiweka from everywhere. Peter Obi rụrụ from Bromi to Head Bridge. Keta now is constructing the road leading Port Harcourt road from Aba, all those things, federal road, because it's very important. Look at Oka, Imoka, Ititoka, capital city of Anambra State, and not neglect here. Only on Abarukwanonzo. Even if you're happy, it don't depend on them. Sometimes you use happy and way. Many things is going wrong. I don't want to talk. Look at how do you feel? Do you people care about us for real? If I was on because this is the reason why we have to talk. This is too much. On and I don't send a picture. What is the PAs? Anambra State has more money to do this. This is not up to even 3 kilometers. Unless it is building more than 7 kilometers of road, 30 billion naira project. This is okay. I'm a good deal now, but I go no federal road. I'm an from Enugu, but I was the other man, but I was this Akana area. Then they would say area. Okay, fine. If I want a job from your state, take it upon yourself, make it look good. Normalize, make it Ibata. This is Oka, capital city of them. Can you find a body file? No news on the trainer, leave for Madanaga. Leave on a boat, Undibana, Toyanaga. Jesus, this is too much. Uzo damage. Anatai latai. Nema Anambra today. Be more in number than Unkatai latai. Uzatai latai are very few. But Unkanatai latai, the uncountable, in my own village, Adagasiaga, on a fablo betrayal. These are the people found use to betray you, to destroy you. The earlier you know these people, identify these people, reject these people, the better for you.